Igbo Igbo anya na-achị ya tagokwa azụ ọzọ n'oge ụtụtụ ọma nụ gbasara arụ ike mụ na gị ka ọ dịla anyị na mma. Ọ wee bụrụ ya bụ na ebe nọ ya bụ n'ebe isi mbido telivishọn maka gị bụ onye na-abata kịta. Aka m bụkwa nwanne gị nwaanyị Lọlọ 1 mụ na Doris ọnụ. Anyị ka na-akpalite nkata gbasara obi, iwu kwesịrị na anyị ga na-edobe ka obi anyị wee sie ike ka ọ wee bụrụ ife ekwu na ka na-eme. Mana tupu anyị ejebe ezumike, o nwere okwu ya bụ Doris kpụ n'ọnụ maka na ọ na-akọwara anyị ife kpatara na gịnị mee. O nwere onye ajụjụ m ajụrụ wee sị, kedu nri ka mma ili na-edokwa obi ọfụma ya eme ka obi anyị dị etu o kwesịrị ịdị wee na-arụ ọrụ? O wee sị na gịnị, mkpụrụ osisi na akwụkwọ nri. Wee sị esikwa kedu nri bụ nke ọjọọ ya na-adịrọ mma maka mkpụrụ obi anyị. Ọ sị nọ mmanụ ọ nọ na-akọwa ya tupu anyị debe egbo nne. Ihe gbasara mmanụ ma mgbe ọbụla na-eghe chaa ọ dịghị mma. Ụmụ ndị ga-eche na mmanụ nri nkịtị ahụ mmadụ nidiri eghekwa ya eghe ihe ezi ya ka ezi ihe chọziri ọ bazuru gị uru. Ọgara iji esi beans agwa ụfọdụ ga-eghekwa ya eghe ị na-asịzi ka ezi isi ihe ọrụ. So ihe gbasara cha mmanụ ọ naghị adị mma. Ịchọ iri mmanụ nri rie mmanụ nri, ịchọkwa iji esi agwa ị na-elichalụ ya elichalụ maka na mago ka ahụ gị dị. Onwe ndị ọ dị mma n'ahụ nwee ndị nke ha ka njọ. Tupu ị na-eri ị ga-ama ka arụ gị ndị na ọ bụrụ ịnọkata ijeje welu mmanụ iwere na-eme eziokwu. Oke mmanụ oke cha eghe nke eghe, ighe akwa, ighe tomato, ighe yabasị, ighe anụ, ighe azụ, ighe kpọmọ, ighe akwụkwọ anụ ya, ighe ụkwụ ya, ighe akwa, ighe egusi, ighe ọgbọnọ. Ọ nwere ụzọ eji esi nri na-awụhụ sọsọ ighe eghe. Eziokwu. Isichakwana ahụ itekwa ya ọnụ ọ na-atọ ụtọ. Eziokwu. Onweghị ọ na-ahapụ ya. Eziokwu. Buru ihe ahụ n'obi na cha adịrọzi mma mmadụ na-agbagote ọkacha njọ mgbe ị nọ na-agbagote. Eziokwu. O nwere ife ọzọ ajụkwalụ m na maka na o nwere onye nke jụ m sị m Lọlọ na ndị na-enwe ọbara mgbatu anya ala BP nafa a na-enwekarị ife dịka mkpụrụ obi nkolopụ anya a na-akpọ heart attack nafa a na-enwekarị ya. Ọ naghị ndị nwere low BP anaghị enwekarị ya. Ọ fịakata arụ ife onye nwere low BP nwere ọbara nwere heart attack ahụ. Na ndị na-enwekarị ya bụ ndị nwere nke ha dị ọkụ gbagoro elu obere ihe ofegoluzi a ịgbalatazi afịa arụ. Mana o nwere ndị na-asị na nke mgbada anị a na-adị njọ. Ọ bụ eziokwu na nke mgbada a na-adị njọ n'ụdị nke ya. O nwere nke ọ bụrụ nke enu ịchọwa ka ya esi anakpọ ya kọntrol ka esi handụlọ ya ka ọ gbadata. Mana nke nọzi ala anọ ọ na-enye nsogbu. O nweghara ihe mere ya kpam ọ na-enye ezigbote efenyu ọnụ ọkụ ga-anyụ ozugbo. Na-afụgokwana ya ndị be anyị mmadụ nwekwara nsogbu. Ọnwekwa ebe esi jebe ya bụ Ọnịcha ọ dị nso ndị be anyị nọ. Asị na ọbara nwa gbanye elu ọ mee ife nwa, asị na ọ gbatuo penyụ m abụrụ ọnwụ. Nke be anyị agbatuokwa nke o ji agbago achọghị m ya jidenu fawelụ. Onwere onye nye ọnya unu enye na m nke nwa gbatu nke ndị ewe nke gbagoro agbago. Onye ọbụla jidesie nke o ji ike anwero nke nchọ iwelu. Ọ bịa bụrụ ya, o nwekwara ife ọzọ ya bụ onye jụ na ọ sịrị m na ụmụaka a na-enwe abụba na-asachi obi. Ọ ya abụba na-asachi obi a na-akpọ kolesterọl na ụmụazị enwere ike iyi ya. Ọya a na-akpọ inwe kolesterọl hinne n'ahụ. Onweghị onye ọ na-asọ. Onweghị onye ọ na-asọ ma obere ma agadi. Onwe onye ọ na-asọ ya ka eji na-asị na ịfụ ka ahụ gị dị ị ga nene onwe gị mara wee marụ n'ụdị ife ya na-eli ife ya na-eri. Ị gaghị asị aka bụ obere nwa ka a na-arachagodo ya bụ mmanụ. Mba, ị ga-ejisi ike mara ka ahụ gị dị, mara na ọya na-akpọ kolesterọl hinne n'ahụ gị. Ohie nne ọ gafee oke ọ dịrọ mma. Ọ naghị asọ nwoke, ọ naghị asọ nwaanyị,
ọ naghị asa obere ọ naghị asa agadi. ife m ji wee jụọ onye bụ ajụjụ njụ kịta bụ na ụmụazị ụfọdụ kịta na-eje akwụkwọ acha ije akwụkwọ chi bunye fanifa ji eje akwụkwọ eghe ji oko eghe ji ghee anụ ọkụkọ ghee kpọmọ ghee poteto nya nduku nya poteto eghe nya eghe kpụcha ghee akwa ghee tomato eghe kpụcha afa ncha niile enu inya ịbịazie nwatakịrị ọ bụzie na o bido yaba abụba na-asachikọ obi ịsịra ka ebe o si nna ebie imeghebe ọnụ sara aka ka onye na-ele anụ dube ebe o si ihe amarụ na anya bụ abụba sachila obi ndị oyibo kpọ kolesterọl bụ ife ị na-enye nwatakịrị ọ na-eli ọnya bute nya bụ ọya maka gị bụ onye jụ m nya bụ ajụjụ nya bụ ọya enwekwa onye ọsọ kolesterọl ka m na-ekwu okwu ya abụba na-asachi obi ọ nwere onye ọsọrọ ọ na-aya okenye ọ na-aya nwatakịrị maka gịnị o ife ilite n'ọnụ gị ya ekwu ma ọ ya aya gị ma ọ na ọ ya aya gị nke ọzọ dị ka nwanne ya o nwere ife onye ọzọ jụkwa ma ọ sị m lọlụ na mụ kedu ife na-abụ eyi ebu ilie n'ọnụ o wee bụrụ ya ka ị nwere ike isi na ya wee litekene ya bụ oyi obi a nyebe gị nnukwu nsogbu nkezi nọọ na ịmaazị mwesịa ebugodi m ụzọ wee sịa na ife ihe elite n'ọya obi a ka nkụ nke mbụ bugodi nri a na-akpọ junk food oke licha gbọọ nna ọrịa mgbe ọbụla ọnụ na-agba gị mkpa kọwakenelu m maka ọfụma maka ọ wee kwe m wee kwuo maka na a na-asị enwere ha na-akpọ eating habit. yes ndị kụziri anyị maka nke ụtụtụ nke efifie nke abalị fada ezuzu ọwụ na ha ma ihe ha na-eme eziokwu o nwere ndị ọ na-awụ ka ha na-eripụ nka ihe ọbụla ha fụ chọm oge ọbụla mkpụrụ obi ha gaghị ezu ike ụmụ ihe nke a na-akpọ enzyme na-arụ ọrụ na-agbarisi nri amanzi ike anya nọ ebe a na-agbari ike akwụkwọ enzyme nwoke i were ihe ọzọ tinyekwa n'ọnụ ha were gbariwekwa nke ọzọ a na-ekonukọsị ya mere ọ na-emekwa ụfọdụ ndị ọ ga-enwe ihe ga-etinye n'ọnụ enyepụtakwa ya n'ahụ eziokwu anaghị eme ọ na-eme ya bụ na ị na-enye ya nsogbu ihe nne jisi ike rie nri nke ụtụtụ sepụ ọnụ gị jide ọnụ gị aka agụgụwa gị n'efifie irie n'abalị rie mana sịrọkwa na ofu nri ga-eri mebi iriche nke ụtụtụ birikwa ihe ọzọ tupu nke efifie na ọ ga-ebutere gị nsogbu mba ọwụ ịbịa werezie ya mgbe ọbụla ọbụzịa ka isi eri ihe ọbụla ifuru n'ọnụ ilie nri ọ bụ na mkpụrụ osisi bụ ife nọ gị nso kabarụ welu mkpụrụ osisi a ibelụ eme gịnị ịta anya maka na igwe nya bụ mkpụrụ osisi ya eme gịnị ọ ya enyela obi gị aka ịdị na-alụ ọrụ ọfụma ịta anya bụ mkpụrụ osisi na-elicha akwụkwọ nri anya ọ ya ama mma mana nke bụ mmanụ ka agwa gị sepụ aka enwe n'ọfọ meghọrọ gị aka mmadụ ndị be anyị ga-ejekwa obele ezumike anyị na-achịata azụ ka anyị bido ebe anyị kwụsị ka anyị pụtakwa